Your method is to serve. Your qualifications okay, to serve. In your internet, we have you to contact. If you go to 1 Kings chapter 3, 13, 3 to 15, more than 1,000 sacrifices of burnt offerings. Man, I think everything that night is here. You are me here on the nature. Get a glory. If we don't give you a money, I can only give you a money here, guys. Can't no buy. I don't have it. I just want to oh, yeah, if you go to Matthew chapter 13, 44 to 46, or say, I don't think when they can get so. Going in that fell natural or natural. Eh, hold on. Gare, you know when they make it. So and then getting a two worry. Maki, you am I in an idea? Chineke, I see a guy. In 1 Kings 3, 10, 11, 12, 13, you don't see a back to center. How about the center? It's the same good deal. A young man, but he don't me or say, I can actually hear me in the magic world match. And in verse 9, to when they are me, carrying on what the whole young man. Oh, it's a wagon man. I'm here getting one way that one kids. I'm here getting a new with you. I'm here getting a man also be the president, but we was the and if you go to 1 Timothy chapter 1, verse 5, or singing, I want to make this time. I'm here, your children go again. The land, and our family, the land. Even our land, nearly the land, Wisdom 7, or say, Eben, Macama, me, I don't want children to Macama, me, yeah, I won't get to Battery. And if you go again to Proverbs chapter 1, verse 7, and Proverbs chapter 9, verse 10, or singing, the fear of the Lord is the beginning of. The fear of the Lord is the. Go and sell. One of my metaphors are to but I have no law of the land. And I know a go speed limit in police. I will hear to you. Even I need before the I can't give my Bible, but a Bible I need process. To you. Also, the fear of the Lord is the beginning of words. And if you have the fear of God here, it's the wisdom of God here. It's a gift. If you go to 1 Corinthians 2, 12 to 14, or see more line at an also to whom you honor you or honor. That is the summary point. You can keep all the commandments of God, but you lack that wisdom. I say, I never be a number one. Can they keep you? But you keep you to the glory. But you don't mind you know be no mean name, or broken what God did to win. You have done well. Behold, my son, in whom of Mark 1 and Matthew chapter 3. When you know I'm not going to do anything,
to sacrifice. Ọbụrụ hapụgodị so nwoke a nwere akụnụba, o nwere ihe ị nwere karịa akụnụba. O nwere ihe ị nwere, elele ndị nwere akụnụba, ị nwere ike ịwere mma, ị nwere ike ịwere advice, ị nwere ike ị na-ekwu onye okwu. Ihe ọbụla bụ onyinye Chukwu nyere gị iji wee ka mma karịa di, karịa nwunye, karịa ụmụ, karịa ndị ikwu na ibe, karịa ezinụlọ. Emere ya site na amamihe ka ihe usoro ya to the glory of God and to the service of God through humanity. Onye mere Jesu is about to who will be saved. Onye a ga-asọpụta bụ gịnị? Onye ma na ihe ndị a niile to the glory of God. Remember Hebrews 5:4. No one takes this upon himself. Onye mere onye Jesu kere ya dị mmadụ. Gịnị bụ ihe a ga-eke? Nyere onye ịka mma aka. Gịnị bụ ihe a ga-eke? Zọpụta onye nọ n'arịa. Gịnị bụ ihe a ga-eke? Hichaa onye nọ n'anya mmiri. Mgbe ị na-eme ihe ndị a, you're taking care of the poorest of the poor in the midst of believers. And the truth of where I have seen, don't ask me how, but I have seen. There was a day I saw a beggar and I gave that beggar ego. That beggar called me by my name. Oh yeah, but if you go to Hebrews chapter 13 verse 2, or singing, many have entertained those angels without knowing. That beggar disguised in form of a poor person. But I'm not a poor person. A woman in Igbo, a woman in Nigeria. This thing happened to me in Israel, begging for alms. But he wasn't ordinary beggar. Amen and amen. It's a long story. And he called me by my name and said, thank you, Father. Onyeko. Who will know you by your name? Of Isaiah 43. Who will know you by your name? Of Jeremiah chapter 1 verse 4. Who will know you by your name? Yeah. I take you again to Genesis chapter 18. Mgbe Abraham hụrụ ndị ọka mma, Abraham was sitting comfortably na be ya. Lepu anya ụmụ nwoke ndị nọ n'ime ọzara. These people must be thirsty. That little thing you are doing means a lot. Mother Teresa of Calcutta also said, if you cannot feed 100, you feed at least 1. Amen and amen. You can adopt 1 or 2. Now, school. You can have foundation, give out, about, sacrifice. Everybody can say thank you. Let thank you come from God. So let thank you. Those words come from God. I am you will eat with but not to this on that prayer. We just got back on the last day. Because if you don't have I say, oh, you have well done. But you can just present the packets. Now what's the official? Continue in your money. Let them be to the glory of God. When you are will appreciate you. If you go to Matthew chapter 5, verse 11, I say, by so doing, if you go to 1 Peter 4, verse 8, it covers a multitude of sin. If you go to Proverbs 11:25, you must always prosper. I can be in because the generous man will always prosper. The Lord will always prosper. Sacrifice that thing you think is difficult, and you will get graces. Remember, if you lack the wisdom, ask for it. Remember, let us ask for this grace of wisdom. Remember Luke 9:25. The Lord of Abraham, architecture, and the Lord, Gorobian, and is Kamara Chukunyani, no, we are not so concerned. Politem, why you know, Biani, and I'm Chukuni,
Remember the final judgment of Matthew 25:31 following. Whatsoever you do to the least
Wasiano ni modiane kanye pokunye kunochane ndelso pokunye okatasi otu iyokundia simetotage mata na the fear of the Lord is the beginning of wisdom. You can ask to have that fear in your family, in your life.
Stay my kind, my dear soul. Shaitan, Satan and Christy on the one.
bi n'igwe site na Kristi onye nwe anyị. na n'ihi mmadụ niile
Yeah.
Marisiama, Bondia, Bondia, Kawato, Chineke. Jesus.
holy, most sacrament divine, all praise, all thanksgiving, be evermore and ever. O sacrament most holy, O sacrament divine, all praise, all thanksgiving, be evermore and ever. O sacrament most holy, O sacrament divine, all praise, all thanksgiving, be evermore and ever. Can you hear me? Otu isi were ahụ ọbara nke aka nsọ zụọ anyị, biko si otu ahụ mee ka anyị soro rite oke n'ihu Chukwu nke gị site na Kristi Onyenwe anyị. Ana m asị ka anyị kụpụkere ndị kwaya aka. N'otu aka ahụ ka anyị kụpụkworo Pọl Achalọnụ nke na-akpọ Ancient and Modern. Maka anyị batara n'ụlọ ụka taa ebe niile jawapụ. Asịsị ka ha kwere ka ha kwupụta anyị from ụmụ ndị mmụọ ka anyị nọzie na be Chineke. Anyị na-ekele ndị kwaya. Nke a bụ maka confirmation. On the 27th, 2 weeks from today, Agbasa ụka 12, all the parents, nne na nna ndị confirmation candidates niile ga-enwe nzukọ na Church Hall. Mandatory meeting, no exception. Nne na nna ndị confirmation candidates niile unu ga-enwe nzukọ na Church Hall ma Agbasa ụka 12. Ya emekwana bat or if ma emechaa ma ọ nwere ka anyị si eme ihe. Akpọna m to excuse, I'm sorry. Akpọkwana any of them ma fada ụbọchị ahụ ọ dịghị mkpa na nwa gị eso ihe anọ ebe ahụ. Then ụka na-esozi ewu November 3rd, ụmụaka ga-ebido in-person class. Ọ ga-abụ 10 o'clock na hall ka anyị biri ya n'obi. In person ka ha ebido ụbọchị ahụ na November 3rd, first Sunday in November. Parents last Sunday in this month, October. Class begins first Sunday in November. Ndị parents unu bịazie akọwara unu usoro a ga-esi were mee mgbe oyi arụ virtual na mgbe oyi arụ in person. Ma unu buru nke anụma n'obi etu esi were kọwa ya. Ọka nwee mmadụ one mere ndị ji mere okwu ha amin application confirmation kamgbe mee ka anyị na-ama ọkwa ihe a. Ọka nwee ndị ji nke ha ewetabeghị ihe. Emena anyị sị biko nna na nke a mere emezighị ihe ọ bụrụ na fada ji na-egbu egwu ma ọ fada ma ọ ike were n'onwe ya emegbuo gị nwa. Kamgbe mee take the application, complete it, submit here, baptism and communion certificate. Up to this moment, ọka nwere ndị ji nkeba, ọka nwere ndị ka nọ na-asị emechaa ya abịa sekpiri ya n'ụlọ wete ya. Ọ bụrụ ka esi eme, o nwere ụlọ ụka ya ejekwa esi etu ahụ eme. Ndị dị etu ewetara ka ha mee ya this week, that's the last week. By Saturday is over, so unu mara ya amalụ. Unu na-ekwu anya n'ụlọ ụka ebe anyị nọ taata, ebe niile ghere oghe maka na ọka nwere ndị nọ n'ụlọ na-eche mgbe ya ababa n'ime ụlọ ụka. Ndị nke bịara abịa ọtụtụ n'ime anyị o wutere ha na ha eji ebido ha ga-eji were dị n'ala ebe ahụ maka na oghere dị n'ụlọ ụka. So ihe anyị na-amazi ọkwa bụ from ụka ọzọ biko ụlọ ụka anyị ebidogokwa. Anyị na-enye Chineke ekene na ndị lụrụ ọrụ ebe a bụrụ ya ọsịsọ. Anyị na-anya ọ bụrụ etu a anyị si afụ ụzọ n'ụlọ ụka kịta ka anyị si afụ ya na mbụ. Ị na-anya n'ọla ikuku ụkọchukwu nọ n'ihe ọfụma ebe niile echawapụ ka
ka anyị kọpụkere na ụkọchukwu anyị aka ebe ọ enwezi ihe ndị fọ na anyị eji nwayọọ na-eme ihe mana anyị ebidogo anyị abatago ihe ọ pụtara bụ ọ dịka ụfọdụ mmadụ ndị ka na-atụ egwu na mgbe eji wee bata ụlọ ụka na Sọnde ka ọ ya ama ọkwazi ndị meriri na monetaiza anyị. So ndị niile abịabeghị ka na-atụ egwu biko bịabazianụ ụbọchị ụka ọzọ ihe niile eju ihe niile ebido ọkụ. Ọnwa Nọvemba dịka anyị si wee lotekwa bụ ọnwa eji elote ndị niile nwụrụ anyị metụta anụ na ụlọ ụka Katọlik niile. Onwe ndị ji envelopu wee bịa tata agbasa mmụọ basket itinye nri ya. Ụbọchị ụka ọzọ a na-akọleti ọla envelopu na ubu afa ndị nke gị nwụrụ anwụ ị chọrọ ka a na-elote na mas itinye ihe ị ga-etinye na ya wee tinye na basket. November 3rd bụ the first Sunday ahịa n'ebe a bido. Ndị Nigeria National ID ha ga-anọ ebe a na Saturday anụnwa. Ije na their website complete nweta schedule bụ ihe iwere bịa ha ga-anọ ebe a this Saturday. Ka anyị si wee mmanụ the breakfast nke a na-amụ bie eri oge nke ekele tickets ọ bụ this Saturday ọ bụ na this Saturday ọ bụ this Saturday ka ọ ga-abụ na Proud Bird 11 to 2 11 a.m. to 1 p.m. 2 hours. O nwere onye a na-eche na ya. Ọ bụ anyị nwa St. Eugene ka a na-akwanyere ugwu. Ọ bụ fada anyị ka a na-akwanyere ugwu na the whole of the archdiocese ka o si wee bụrụ anyị maka ha rụpụtara bụ ndị a na-ekene na anyị na-eme ihe tụrụ n'anya ka anyị si elekọta ihe ọnụ ebe a were bawanye were na-aga n'ihu. Ha chọrọ ịkwara anyị kwanyere anyị niile ugwu ụbọchị ahụ kwanyekwara ụkọchukwu anyị ugwu. Ya bụ ọ bụ ihe dị mma, ọ bụ nnukwu ihe utoro, ọ bụkwa ihe dị iche na this archdiocese nke ha eme na mbụ anyị wee bụrụ ndị isi onye ọbụla sị ọ bụ anyị nwa. Ndị were tiketi ha ka ụnụ gba mbọ fụ amụchie ma agbasaa ụka tata. Ọ na-anakọzi ekwurete ntaaka ka ọ sọbmitie ya tule kọmitii ndị na-apụ ihe gbasara ya. Ndị Columbus, ndị nna ICMO, ndị ICW amabugo m ọkụ ya na mbụ. Ọ na-eme 25 years anniversary ya bụ ndị dị VIP ka ha wee mara ka anyị esi kwado ndị VIP. Ọha na ezinụlọ ya na-ekele anyị niile ka anyị si were Zion. Ọha na ezinụlọ ya na-ekele anyị niile ka anyị si were Zion gbalitere ihe otekwu ya. So papa ya arapụrụ na enyi ya n'azụ. Anyị dọ na a na-akarị ọnụ akarị ebe aha gị bụ ọnwụ. A na-akarị ọnụ akarị ebe aha gị bụ ọnwụ na ọ ya bụ ọnwụ fụ ọwara ọsọ. Mana ebe anyị papa Teddy nwụrụ. Biko anyị marụ ka anyị si eme otu ebe onye otu anyị oge ihe metụtara ya ka anyị beruori ya ma iji ụkwụ mana fon n'ụzọ abụ n'ụzọ anyị si emetụtara onye otu anyị ihe metụtara ka anyị metụrụ ya. Daalụ. Dịka anyị si kwu na Sọnde ka a ga-eme amaọba ndị wenụnụ. Ọ bụrụ na ndị nọ na otu Shanahan, Tansi Angiri, ọ bụrụ na ị kaji ụgwọ ma ndị nọ n'otu ndị agba ego ha kaji unu chọọ ka ọ kaụntụ towards the competition Wednesday anụmaka ụbọchị ikpeazụ. Mee ka eshio na bido kịta ruo Wednesday na iwetara ego ahụ. Ọ bụrụ na iwetara ihe mụrụ ị ga-anyeghị ihe maazị Omakụ tinye dee envelope
tinye na envelope dee ihe ọ bụ dee grupu ị nọ na ya tinye ya na bọks fada tupu Wednesday a na-edu ka e were gụnye ya eji m aka na o were ya anya ndị tata ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Enwere ndị tata ụbọchị izu a enwere ndị ọkụ. Okay, anyị niile bụ ndị ọkụ ka anyị kụpụrụ onwe ya. Anyị nọ n'ụlọ ọkụ ọzọ anyị ji abịa n'ụlọ ọkụ tata n'ọkụ o si wee dụ. Anyị were ohere a wee na-ekene mmadụ niile wee na-asị ka anyị lisa ozi na ụlọ ụka anyị ebidogokwa na anyị nọ n'ime ụlọ ụka. Wee were ohere a wee na-ekenezi ndị nyere anyị aka n'ụka tata. Anyị na-ekene Felix, Chukwuma, anyị na-ekene were na-ekenezi onye nke anyị maala ma daalụ. Anyị na-etinye ọnụ mụ na nna nne m nwoke Reverend Chukwuma na-ekelekwa Fada Jude maka ohere ya ịhụnanya, na-ekelekwa gị Ọga Choni maka kwalite gị na ngwụ gị niile na anyị niile ndị nwere ohere a. Asị m Chineke mewara anyị mma mgbe niile, gọziwa anyị mgbe niile, gwara anyị na-amara nke ihe ya cha anyị mma site na Kristi onye nwụrụ.